na-adịkwu na nkịtị unu ma na-adịkwu na nkịtị n'onye na-ekwu n'ụwa nwere ife ọ na-eme onye na-ekwu n'ụwa nwere ife ọ na-eme kedu onye anyị na-ekwu nnu kedu onye anyị na-ekwu injinia Samuel Tochukwu Unorji Okpataozuora na Egbuoma niile Ogbuagụwa na ofu Egbuoma ofu nwa amụrụ arịra na n'ezinụlọ Unorji n'Odigbe nke dị na Egbuoma banye Okpataozuora niile na-eto onye si agba egwu echefu kaka si egbulu ya maka na adị egwu na nkịtị n'onye a na-egbunu n'onwere ife ọ na-eme injinia Samuel Tochukwu Unorji ofu okpokokpo nwa ji ala eme ọgọ o ji ala agbọ ya nwanne m Ezinna m ụlụ Tochukwu ezinne ya bụ late chief Alphonsus Nwabuobi Unorji asị na otu dike mụrụ odogwu nna m siri ezi nwa mana o nwekwarazi ka papa nọ ndụ weli akụ nwa ya anyị si ka Chineke na-anabata mkpụrụ obi gị n'udo na ndokwa nne mụrụ ya bụ ezinne Josephine Unorji nne mụrụ obele nwa nne mụrụ oge a mụrụ ọgbọ ya obele nwa wee gụsị akwụkwọ ọ gụrụ n'Egbuoma secondary school oge ọ gụsịrị akwụkwọ o wee jebe IMT Enugu ọ gụsịa na IMT Enugu wee jebe na Futo nke dị na Owerri n'Imo steeti ebe afọ ka ọ gazi wee mezie mechanical engineering o wee gụsịzi akwụkwọ wee fesi obodo nna ya o mesịrị youth service mana ọ fụrụ ọrụ o wee chigata n'Egbuoma wee bido gbaba ọkada obere nwa n'ọtala afụfụ ka ọ na-agba ọkada o mepere business center na-erekwu black market fuel n'ọtala afụfụ ife aka o mekatalụ wee jezie Bayelsa steeti wee nweta ọrụ draiva ebe ọ na-anya ụmụ akwụkwọ ọ na-ayọ Chukwu ebeli ya Okpataozuora oke nwa mụrụ arịra na Okpataozuora oke nwa mụrụ arịra na injinia Tochukwu Unorji obere nwa dị ọra mma nwa chụrụ ụbịam na nwa o ji ala eme ọgọ nwanne m o ji ala agbọ ya nwa mụrụ arịrịa na Okpataozuora mesịrị wee nwetazi ọrụ n'oyi company na Rivers steeti ebe afọ ka ọ nọ wee bụrụzi odogwu wee kpebizie na ya tara afụfụ n'ụwa
na ụmụnne ya ga-ata afụfụ na ya tara afụfụ abụrụ na ikwu na ibi ya ga-ata afụfụ na ya tara afụfụ abụrụ na onye ya marụ ga-ata afụfụ wee kpebizie na onye ọbụla abịalia nso na ya ga-egosi ife ji wee bụrụ odogwu na onyinye Chukwu nyere ya n'elu ụwa na ya ga-eji ya wee na-enyere ụmụ ogbenye aka ma na-emekwuru obodo ife n'ọya bụ chairman CEO Egbuoma Holdings Nigeria Limited importer and exporter na Nigeria mgbe o ji wee bụrụ odogwu wee na-emere obodo ife o tinyelu street light n'odide be nna ya wee mezie odide abụrụ small London ya bụ street light o tinyelu n'odide kpambosi ka ọ na-ego diesel wee na-agbawa ya bụ light o wee mesizie solar street light wee pụtazie o wee gbanwesizie ya to solar o gokwara transformer wee tinye n'obodo ya ọ dọrọ high tension n'odide niile wee tinye high tension light n'odide single-handedly ịbịa n'ụzọ odide a na-alụ n'ọya nwa bụ oke obulu ụzọ na-egwu ọmodogwu elogo gị ga-aba o jere ịlụ nwaanyị ya wee jebezie Bayelsa wee lụtazie amarịcha nwaanyị lọlọ Faith Woyengi ezi nwaanyị mara obi dị ya ụbọchị ọ galụ Bayelsa ịlụ nwaanyị ndị Bayelsa mana ndị obodo bịara ndị ọ na-enyere aka balụba ndị o bunyere ọkada dị ka aja dị n'ala ma ndị o bunyelu keke ma ndị o bunyelu moto ma ndị o bidosiri afịa ma ndị ọ lụrụ ụlọ o golu moto ofu n'ofu wee bunyesi ụmụnne ya ọ lụsiri ụlọ elu wee nyesi ụmụnne ya ka aṅụli isi oge Okpataozuora odogwu nwere ego nwe obi eji eli ego ndị ogbojere obodo oyibo na paka nkụ o ji moto eme ọkọ Okpataozuora biko domeelu m Okpataozuora oke nwa mụrụ arịrị ana Okpataozuora oke nwa mụrụ arịrị ana nwa mụrụ arịrị ana o ji moto eme ọkọ nwaju na-eme ọkọ Okpataozuora oju na-eme ọkọ o ji moto eme ọkọ nwa mụrụ arịrị ana ọ na-ego efi anọ oge efi anọ okpunye ndị befa obunyezie farasi n'ofu ma ndị ọ na-eke ego mgbe ife ji isizi ike
mere Naịjirịa ji isizi ike wiki na-abụ ọbụla ka ọ na-eke ezinụlọ ofe ego wiki na-abụ ọbụla ka ọ na-eke ndị ezinụlọ fa ndị kindred fa 20,000 naira ka ọ na-enye ndị kindred ebe o si ka aṅụli wee zuo oke ofu nwa Chukwu ji wee gozie ndị ụmụ ọkpara n'odide n'Egbuoma ma n'Egbuoma niile ndị o nyere aka n'Egbuoma niile fadị ka aja dị n'ala Okpataozuora ma mụrụ arịrị ana o ji moto eme ọkọ nwaju na-eme ọkọ Okpataozuora oju na-eme ọkọ o ji moto eme ọkọ ma mụrụ arịrị ana Okpataozuora kenelu m ụmụnne gị Chifu Bob Unorji n'obele agụ kenelie n'egwu Okpataozuora kenelu m ezasia Unorji ezi nwanne Okpataozuora kenelu m onye buchi onere bụ onye buchi Unorji ojiko waziri wadada ezi nwanne nke gị kenelu m Chinedu Unorji ezi nwanne Okpataozuora kenelu m Ikechukwu Unorji ezi nwanne nke gị omeoga dị afụ njọ oge ị na-emelu ndị mmadụ ya ka Chukwu ji enye gị mmaji ọ fụrụ gị lotu ife melu nwa ya ga-eme ya Okpataozuora niile oyimu jide ka iji onye si jide ka ji nke ọ na-eme dị mma jide ka iji nwanne n'olu ụbọchị njọ nnukwu amapụghị esi chacha eke ga-eketalụ gị ife ọma oye ga-eyotalụ gị ife ọma ụbọchị afọ ga-afọtalụ gị ife ọma mkpọ ga-akpọtalụ gị ife ọma n'omeoga dị afụ ndọ omeoga dị ebe ji akpachi lele ọgọ gị gaba Okpataozuora ofu nwa mụrụ arịrị ana n'Egbuoma banyị Okpataozuora Injinia Sam Unorji o ji moto eme ọkọ o ji alaka gbọọ o ji alaka eme ọkọ Okpataozuora niile nwa mụrụ arịrị ana ofu nwa mụrụ arịrị ana